Ndị be anyị, ndewonu. Na asị m na ofe ọha na-agụ m, wee sịkwanụ ka m jee n'afịa nụ na ka mmanụ na-esichetakwa n'ofe. Ma oge m jikwa m wee jeekwanụ nke bụ afịa, wee luo, ọ bụkwa ihe niile na-ada na tau tau tau. Hey, nke ahụ bụ na afụ the beans sef, asị na even the beans sef, this beans sef, one paint sef, asị na ọ na-ahụ na 8000, rice 8000 na wow. Wee fụzikwanụ na nke bụ asịma nke honey beans ma brown beans ma ncha, ọ na-ada na tau. Si na ọ bụzi na onye jizi ụgwọ nke 20,000 wee jee afịa, nwezikwana ihe ogote na nwa. Wee jekwa ka njekwa na nke azụ, nke okporoko a na-asụ na stockfish. Stockfish nwa nọ na-ada na tau 5000. Onwe dị nke least itself na-asụ na 2000. Nke azụ ọkpọ, the same thing. Azini ka ihe be anyị na-ahụ, Naijiria na-ahụ dị ahụ sef, asịkwa nke bụ ọha azị na ọha na-akpọ na 500 for one. Ikpọbele ihe nwa, onye zutekwudo gị, even sef ijiri force bụ onye zutekwu gị isi ofe ana. Nke azụ n'ọwụ nke water leaf, nke water leaf bụ n'ife ihe nwa nke a na-ele bụ obere ihe nwa na a na-asụ na 200. Ọ bụ na igote nke 2000 or 3000, will it be enough? Biko kwa.